Adum 48 years old. Mama m butelu m n'ime mkpuke wee mụọ m wee rapụrụ nwanne nwanyị. Na ka a na-eto na ache m nwanne nwanyị afọ bụ mami ya na ya mụrụ dị na mami ya dị iche, nwanne nwanyị afọ dị iche, mana fana abụọ bụ nwanne, mana nwanne nwanyị afọ amụtara nwa. Ya na ya na-abụ wee bili. Na nwaanyị anụnwa meli ọfụma na-etriti very well that na ya mụrụ dị na ọ bụrụ mami ya ka ọ bụ. Si ọkwana ya, mami ya wee kwụghaligide wee nweta onye ọcha wee nụbịa. O wee mụọla onye ọcha ụmụ na-anọ. Wee mesịa ha wee decide ije obodo oyibo. Ha wee jebe obodo oyibo. Na mami ya adọ ajụ esie na ọ chọrọ dị mma maka ya na ndụ ya niile. Ya gbakwa nkịtị. Ka ọ dị 14 years. Mami ya wee sị na ya chọrọ ka ọ bịa obodo oyibo bịa soro ha biri. Na ya che mọ mgbe afọ ka mami ya lotele onye ya bụ. Mana ya mụrụ na ife nwaanyị a chọrọ ije wee mebu oru. O wee meeli akwụkwọ ya wee jebe obodo oyibo wee luo. Si na nwaanyị a sisie nri na ụmụ ya ndị ọcha ya elisie before ya wee lie. Ya wee luo bie wee bụrụ maid. Na ya na-asa akwa, na ya na-efiche, na ya na-arọ. Na ọ bụrụ dị ya bụ ihe bụ the problem. Na the problem bụ na nwaanyị a si ndị mmadụ na ya bụ nwanne nwanyị. Ọ chọrọ ka anybody malụ nọ nyanwa mụrụ ya. Ọ chọrọ. So ọkwana ihe a na-eme. Si o kesie ife na ụmụaka ewesiela onye wee welụ nke ya. Ofu nwa ya si ya mba na ya n'idili nke nyanwa ji. Mami ya si anya bịa anya weli enye onye afọ. Ya weli enye onye afọ. Na ihe nwaanyị a melie n'ụwa na ọsọsọ Chukwu nọ n'eluigwe maka ọra. Na nwaanyị etinyere na skuul o kwere ka ya jee akwụkwọ. Ya nọlụ n'obodo oyibo just na-asa avia na-enyeli ya aka. Ihe a ka a na-eme. Olu one day ọ ga-apụsị ya na o nwee one guy ga-achọta ya. Na ọ bụrụ na the guy bịa nya ya na ya nọrọ. Ọ ka the guy bịa nya wesị ya na mami ya nọrọ ya. Ọ sị anya bịagodu nso. Nya wee lute nso. The guy wee kwata ya na moto ka o jide eli enyi Ibonyi. Nya wee nụba ọgụ. Ọgụ afọ kafa na anọ ya wee kalịa the man wee si na moto wee pụta ọkwana ya. Wee baa n'ụlọ je nọlụ. Mana ka mami ya bata na ya gwara ya maka na o nwere ihe menụ. Nwa ya nwoke nọ n'ụlọ wee sị ya mama na ya na nwoke afọ lili Ibonyi. Mami ya wee tibe mkpu wee sị ndị mmadụ na ya bịala obodo oyibo wee bịa anya na di edesi Ibonyi. Sị na ya dị n'elu die mana nwoke afọ bịalụbi ya abụrụkwa die. Mana ọ na-agwa ndị mmadụ na ya dị n'elu die. Na-agwa ndị mmadụ na ya bụ onye oshi. Ụmụ ya zụsi osi ọsị nọ nyanwa zụrụ. Ọma njude ajụ nọ ekwukwere nọ nyanwa zụrụ. Maka na ụmụaka afụtaghị edo ka med. Nwaanyị a wee bido wee na-emegbuzie nke nwere part 2. Ya wee gbapụ n'ụlọ. Wee gbaga na nke ndị Ghana n'ebe afọ. Luo nwaanyị afọ na-atị ya. Na na-enyeli aka na-enye nri. Ọkwana ya. Mami ya wee nụ na ya na ebe afọ. Wee jekpọọle ya ndị welfare. Ndị welfare wee bịa ebe afọ wee dulie. Ya wee jee nọ ndị welfare bụ ndị tinyelie na skuul. N'izizi ya wee gụba akwụkwọ. Unu amago ka welfare si adị. Wee tinyekwolu na onye ojii ka ọ bụ. Wee tinyekwolu na o jere akwụkwọ. Ịmagolo etu a ga-esi na-etiriti ebe afọ. Ya wee si ebe afọ wee gbapụtakwa wee gbajekwe na nke nwaanyị afọ. Along the process, mami ya wee kpọkwa ndị welfare again. Ya wee gbapụ. Wee gbaga n'aka one guy onye ọcha. Wee tụbịa ime. Ya wee bube afọ ime ebusie. Wee mụọ nwa. Mami ya nụrụ a na ya mụrụ nwa. Wee na-achọghalị ebe ọbụla ọ nọ ka ọ kpọlịa ndị welfare ka a nalị ya nwa. Ya na-amịghalị. Mịghaligide bịakwa na nke nwaanyị aga n'afọ na-atalị ya very well. Mami ya wee nụ wee kpọlịa ndị welfare ha wee bịa ebe afọ wee kpọlụ ya na nwa. Wee tie n'ụlọ ha wee bili ebe afọ. Ịmagolu na ndị welfare lutekwere ọ bụ na ị nara alụ ọlụ na o nwere ife na alụ wee sọpọtụ nwa gị na ya na-abọbi. Ha ga-anapụ gị nwa afọ. Na nwa ya dị 9 months. Ha wee napụ ya this baby, a baby girl. Ọkwana ya. Why no mami ya na-akpọ ha. Ha wee napụ ya nwa. Ya wee be nne na nne ya besie ya nwere ife a ga-eme. Ya ebidokwa eme gịnị? Ụghalịba kekwe n'ihe a ga-eme. In fact, na afụfụ nyata n'ụwa. Nwatakịrị a gụrụ akwụkwọ wee jiri aka wee na-efe ide onwe ya. Unu amagolo dị
ndụ ọ na-ebi. Na mgbe a mụrụ nwa afọ na ya dị 16 years, na ofu onye ọcha chọrọ inyeli aka jee ije nwa afọ, o wee lụọ ebe afọ ewesị a na a ga-ene n'ọbara ka a maa ma ọbara ya na nwa afọ machịrị. Onye ọcha afọ wee gbaa ọsọ nyakwughaligide wefu ofu nwoke onye ojii. Nwoke onye ojii afọ wee sị na ya ga-anụ ya sị ọkwanụ ya na ya na-abọ wee bido wee kwụba. Ọkwụkwọ afọ ka fa na-akwụzi wee bata Naija. Fa na-abọ bata Naija afọ ka fa nọzi nya wee dị ime nke abụọ. M ga-asị kene na the marriage awọkụzi tinyelu ụmụ ife niile galụ mgbe afọ na Naija. Nya wee mụkwa nwa afọ ọ bụrụ nwa nwaanyị. Nya wee nọsịa Naija ka marriage afọ awọkụzi wee chighebekwa azụ back to Ebiasi. Nya wee nwee nsogbu eke wee bulie bulu nya na nwa. Ịmagolu na eke bulu gị iwe kpọrọ nwa na a ga-enye gị chance ka ị kpọọ onye ọbụla ịma nwere ike ikulu nwa afọ. Ọ bụrụzia na ị nwere mmadụ then fanalụ gị nwa afọ tinye na wefe adopt onye to any parents ọbụla do ready. Nya wee kpọọ mami ya wee bịa wee nalị ya dị nwa wee tinye n'ime. Na ya nọlụ n'ime 5 years and ịma na ị nọ n'ime nọsịra n'ime pụta ibu n'ege. Nya wee nọsịa n'ime wee pụta wee bunekwe Naija. Mami ya wee jụ na ya na nwa anụnwa na o nwere ife ga-ejikwa ha. Mami ya wee were ọnụ wee na-akọta ya na-akọgbue. O wee na-egbu mmụọ this girl n'ebe ya nọ. Ya wee nọ na Naija wee na-ata afụfụ. Na nwa ya afọ nwaanyị afọ nke ndị welfare na-alị ya na ya dụsho na the girl na-eme ọfụma. Mana ihe ọbụla ọ na-eme bụ mami ya ka ọ na-emelie. Mami ya nọlụ na-eli aka nwa wee na-elikwa aka the second one wee na-akọta ya n'ọsọsọ Chukwu nọ n'eluigwe ma ihe ọ na-agwa ụmụaka ejiri chọọ ife ya na ya nọsigo okenye kwesịrị ịnọbọ ma ọ bụrụ na edipọt oge. Nya wee je na-etinye akwụkwọ ebe nye etinye na akwụkwọ ajụ ebe ọbụla nye etinye na akwụkwọ ajụ. Nya wee je na-ajụ ese ka ya mara ife mee na asị na ọmami maka na ọ chọrọ ka ya nwee mmekọ wit ụmụaka na abụọ. Mami ya wee mebusie nye wee na-eli aka ụmụ ya. Ike wee kwụrụ ọtọ wee gwa ya na o nwere ihe a na-eme emenye ya nara emelụ nwaanyị a na o nwere ihe a na-eme eme na ọkwa omegbusie nye ma still ọ nata Naija izie nye ozi ya na-eje. Maka na kịta na nwoke onye ọcha ya na ya na-abọ bi na fa na-abụ ebirozi na ọ natago Naija kịta nụọ di ọzọ afọ ọ nụrụ. Ọkwa nwoke mụtachagolo nwa o wee ji nwayọ wee na-akpọpụ ụmụ nwoke anụnwa kpọpụsị afa ncha niile obodo oyibo. Mana o kwere ka nyanwa bịa obodo oyibo eke. Na mgbe afọ ya na mami ya bi n'ụna mana mami ya melụ nwa adopt nwa nwaanyị je adopt ta nwa ọzọ tụma ọ ga-eji nyanwa wee melụ nwa. Aka ya eme ọsị ya ya jee chọba nne ya na ife ajịfụ ndị n'anya bụ na nna fanọ mana nyanwa na nne ya nọrọ. Ya wee sị anya biko ya gosi onye bụ nne ya. Ọ sị ọ naluo Naija bọsị ọ ga-anata Naija ka achọba onye bụ nne ya. So kwani a o wee sị m na kịta na ihe a ji wee kọba m ihe a bụ gịnị na ya ga-eje tụ mami ya na-alụ nsị. Andị na ya dụsho na mami ya na-agwọkwa ọgwụ na ya ga-atụ ya na-alụ nsị ọ bụrụ na o mere ihe akwa alụ nsị bụ onye. Na nwa nke izizie na nke ịbụọ na ya chọrọ ka onye kọntaktị ka fani ya na-abọkwubekwe. And ọ bụrụ na aka ya dị n'ihe melụ na ekwere enye ya akwụkwọ obodo oyibo na a ga-etinyekwu ya n'alụ nsị ya ga-atụ ya n'ike agwụ gị andị n'ihe enya na-achọ ime kịta na edecide gị efuli kama na ịma nọ mmadụ ka ya bụ ya wee sị ka amala ife ndị mmadụ lụ. Nwanne m kedu ife ịlụ? Kedu ife ọ dụgụ ka this woman mee kịta anụwa? Onye tụọ mami ya na-alụ nsị ka o wee nwee ike mee gịnị kpọtali ụmụaka na-abụọ n'ụwa. Maka na ọ sị m na ya ma na mami ya na-agwọ ọgwụ na ọ makwuola alụ nsị na-alụ nsị obodo fa ka ya ga-atụ ya. Ka onye hapụ nwaanyị a ka o melie ihe ọ na-eme gaba maka na ya mere ya gịnị. Ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazịalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.